tiketi. Ndị tiketi ịtụfuo ya nkịta alachaghị anya ya banye moto ọsọ gba moto Anyị wee na ndị sitere Attache mes pages là. Sister, ị na-aga? Chere m na-abịa. Ị chọrọ ịga? Ihe ga-emezi wezie tiketi na-ete m ego gị. Chukwuemeka nọ pụrụ iche ụmụnne m hụrụ m n'anya ka abụ ka m gwa unu na-eruola m Lagos n'udo ahụkwalanụ m mọmị ebidokwalanụ m skuul nwetakwara ọrụ ntakịrị m na-aga were ego a m ti n'ime leta na-elegide n'onwe unu anya a na-ejitekwa unu ego ọzọ nwanne unu nwoke aha nna
Yes, aha nna nna ya. Ọ bụ ego school. Yes, I'm not just a woman. Isn't that it? Okay, come here. Oh, wow. Nice, I go. Oh, yeah. Oh, It's in a road for Nancy. I don't Nancy. One I possible Nancy do football up to now for the miss. Food, so, I'm a for 2 hours. It's not one job. 6 months, just a gas to finish science. Simba. Wesley Nancy, come on down and out from this on a phenomenon. Ebe ke nwa na-ala onye abalị ka ọ bịa afọ bịa nwebere n'akụkụ obi ekele nna ala ya bụ na nye bụ ebubo na mbịakwa ọdịnaka na bedị nke ihe bi n'ala bedị ndị ọ iji wee chụọ egwu ya bụ na afọ ọrụzi Louis so mana nchekwa ya sọ problem problem onye n'abalị ọka na-eti Louis mfaatị oluze n'abalị ọdọdọ n'akwọ na-ejide obere ile Louis ka Nancy na-eti Louis nya ọ jide ma ọ na-akpọ Louis na ọ gaa mebe a na-akpọ Louis o mekata kụziri na onye osi o jide n'oge mgbasa aka jide nnọọ ọmụ anya ka abụrụ na Louis omedo n'anya bụ n'iru isi bịa ọ bụrụ na si na jide Louis jide ntị ọ bụrụ na memere ọfụ ka ife Louis ga-emere biko ọsọ jide ka ndị biko ọ gị jide Louis ka ọ gị jide nyanwa na mba Nancy na-akpọ Louis na ojide nyanwa aka so wesa bụ na memere ọfụ ka ife Louis ga-eme maka anyị atọ n'osisi na basiza n'ife isi kama nwaanyị a ga-anwụnarị mmadụ ebe nwa ka na-efe Louis short Nancy dị ime ọ dị n'aka ọ bụrụ na ife a ga-etinye n'ubi ọ dị n'aka onye obodo ya tọtụ ije na Lagos gị na n'asụsụ ikwu ndị eweta ọkwa a na-ekwu okwu Lagos Nancy n'ofe onye batakwuru n'akwa di ọwụrụ n'ife dị ya asị ka nnata ka ụlọ bịa kwuo ka ngwa nke esi eme omenala ka m kuchie onye ozugbo ịmala etu esi eme gwa m na mmanụ ịmala etu esi eme akụchi ya ga-akụwe eme ya gwa m na nze aka ịkwado ikwu na ada akụchi nwaanyị asị onye ara akụchi nwaanyị afụrụ anụ ebe akụchi otu a ka otu a ebe akụchi na asịbụ nwaanyị mụ ọbụ nwoke ka otu bụ otu asị nke onye ọrụ ozu mgbe ahụ dị etinwu ayọbugo nri ọkọma ayọbugo nri okwu a n'ọdị n'aka n'ibi ya ụzọ karịgo kuchie etu isi akụchi ahụ amarụ nakwa ewezi nke
this man, I'm a problem. No, we have a meme. Now, we talk another. Don't worry, fine. The problem so now, Najid. Okay, fine. Come on, each time move the and what's the example. Council about problem on this very family. Nonsense. Come on, I don't want to move. Put us up. Let me move. What is this family? Somebody think I get a bill. Can you solve the problem? If you come out of that, you can have me. It's a Muslim Lagos. Was it? I'm not missing. What I beg you to see according to the Lagos. I can't come up. This is one of them chance. Don't want to Chineke na Kenya Mekwenegi. Man. Hey, that is weak. You ain't jarring no man living on like a snake. Only that's Jew and all. I'm telling you, what you got for. I go put on my shack and do the first. Put on my shack. This boy, whatever. Snake. Dada. Jide will come first. Carry my commission for job well done. Hey! This boy is Shrika. Bueno, Sigaka. Oh, Sigama Siga. I have more. Or no 50 again. You may get it.
na-efufe egwu. Ọ bụrụ na agụmakwụkwọ kagodo mkpa. Kemgbe abụlata eribeghị m. N'okpuru briji ka m na-ehi kemgbe abalị atọ. Abalị atọ na 3 days. Onye kpọrọ n'ụdị ajọ omume, onye ime ndị hapụ nwa nwaanyị akpa. Ahụ ime onye ya na ezubekwana m onye mbụ. Ezube m onye kemgbe nne na nna kwere m. na ya ga-eme na ka mụ na gị fọm one kind of partner na deal a so that ihe dị ka itinye nkwụ pụta ụta m tinyere na-etinye ọ dịkwa ihe itinye aka pụta gaa Partner na gịnị? na deal a ihe a cool deal Ịkwụrụ ihe a deal. ihe a business Ma ọ gwa gị, ọnwa agụụ kwaba m ji gbanwụdị agwa mkpara akpọbele mbụ n'ahịa m. ka m gwa gị ihe a wụ your national cake ị na-arụ ịmahụ nke a wụ your national cake mụ na gị dabara na deal a na ọ bụrụ anyị na-eme kampen onye ị ga-adị cool steady nnọọ mma gị na mpa gị kwa M ga-ahapụgodo ihe ha ọwa ọkụkọ ogologo mgbe ụlọ m chepụrụ ọ na-agụ m akwụ. na ihe ga-eme bido ebido stem bido bido ihe ga-eme na a na-akpọ ya ga-ebi anyị ndị ebe n'ụgwa m mkpa m nke m na-epolitiko jula na ọ na-anọ n'ụlọ nwe m taa ị ga-ahụ ya tụmoro ọ nọ na Sheraton ebe caucus meeting ịma all these politicians mmadụ gwa m mma m ka ahụ wụ fashion designer ọlọ nnọọ na-achọgharị business na-aga so mụ na ị ga-akwa aga wee agarazi anyị mara ekwughị ihe ọ ma oke a na-eme It is sure that the Taga Baragan, while I'm giving for you have any problem. You don't know, no. I'll be back, I do. I'll be back. Only upstairs. Okay. Oh yeah. Mom, you so early. I don't know. All sorts of 3 subjects I wanted to do. Good afternoon. Good afternoon. When did I get married? Oh no, my friend in school. Your friend? Can you come around like you want to like this? If you know my so that will lose another wife, but this one will be a very wicked woman. Very wicked woman. Yes, you. No, I'm not treating the boy as if not be a slave. I'm not okay, no, you tell me again now. Not that thing, I know why, but I'm not allowed. Very allowed. Mommy, How far Japan in one job? okay, that will be a rich man, a very rich businessman. Is that Just because I had a Bangkok for a business trip. Why you in one way? Oh, no, that's not what I tell you. Nothing. And the worst part of it, he had checked all the girl. The woman he will bridge.
is Oburu Bridge for the past 3 days now. I don't know why you're only MJ say, or black and I know for some time. No problem.